Igbo kwen here, kwezuenu ye. Anyị abịala ọzọ n'oge ilu Igbo. We are back again with the time of Igbo proverb. Our proverb today is na ọkụ agụnyere nwata n'aka apụghị iregbu ya, which literally means that the fire handed to a child can never burn him to death. By interpretation, it means that a responsibility duly given to a child can never consume that child, which also means that any duty given to you, whether you are a child or not, which you did not drag or get by force, will never consume you. N'olu Igbo pụtara na oke na ọrụ ọbụla enyere mmadụ dịka o kwesịrị apụghị igbu onye ahụ. Ya mere azọla ihe ọbụla azọ n'ike. Otu a ka ọ ha m n'olu taa, atụọrọ ọmara, atụọrọ ofeke ofere tinye isi n'ọhịa. Please subscribe to have more of this and support the project. Ndewo.